ndị be anyị ekene m ụnụ. Afa m ka bụ Obiora Aneke obodo okorowa ụwa nke Solid 100.9 FM ya na Wawatv TV nke anyị nọ n'ime ya. Asị m ka m nyokene ndị be anyị bụ mmadụ ndị Enugu steeti maka ihe gbasara Wawatv TV. Wawatv TV abụrụ ihe gbasara gọọmenti ma ndọrọ ndọrọ ọchịchị. Ọ bụrụ ihe gbasara ndị Enugu West maọbụ ndị Enugu North maọbụ ndị Enugu East. Wawatv TV ihe ọ pụtara bụ ekwu na-atọ siwelu ihe, okwu na-atọ yiwelu ekwu nke ya bụ ekwu o yiwelu bụ wawa. Anyị wee jukene kedu ndị bụ ndị wawa. Ndị bụ ndị wawa oge anyị nọ na Anambra steeti nke ochie, dịka a na-eme ndọrọ ndọrọ ọchịchị, mgbe ahụ ka eji aka ọnụ ịbụ onye ebe ịbụ onye ebe a. Enwee kpaa anyị ndị wawa mgbe Onowa Ngwoha na-azọ gọvanọ, wee si ojiọkpa aṅụ tii. Anyị na-ekenekwe ma mgbe ji m obodo ha nọ, anyị kpọọ ndị Anambra agba enu akpa anyị ndị wawa. Ka ezi ndị ha kpọrọ ndị wawa, ndị ha kpọrọ ndị wawa bụ ndị Enugu steeti na ụfọdụ ndị Ebonyi steeti, maka na ọka ekechelụ emechaa eke Ebonyi steeti. Ka e nwee eke Ebonyi steeti, o nwere ndị esi n'Abịa steeti wee kete na Ebonyi steeti, ya bụ ndị esoro na ndị wawa. Mana ndị ochie ahụ nọbụ anọ, ha bụ ọhawa bụ ndị so anyị wee bụrụ ndị wawa. Anyị wee na-ekwu maka ndị na-agba ọnakọta afụ onye nkala agụ asị onye Abakaliki ọ dịka na-enupụ ya. Gị na ha bụkwa ofu. Eziokwu na eji steeti wee dịka kewele anyị, ma ndị Ịza anyị ncha bụ ofu. Onye Abakaliki nke a ka anyị kwụsị ya, ka anyị maa na anyị ncha bụ nwawa. E wee bịa n'Enugu steeti, o nwere ihe anyị chọrọ ịkwụsị. Ya bụ ihe anyị chọrọ ịkwụsị bụ onye a ịbụ onye Nkanụ, onye a ịbụ onye Nsụka, onye a ịbụ onye Odi, imego territorial zone dịka na-ekewa. Anyị wee sị na anyị ncha niile bụ ofu, ka anyị hapụ kawa nke anyị na-eme, maka a sị na divided will fall, maka ndị sụrụ oyibo. United will gịnị will stand. Anyị na-anyọ nwoke na-anyọ nwaanyị bụ ndị be anyị, ka anyị gbakọ aka ọnụ kwado n'onwe anyị. Nke anyị nwelu a na-akpọ Wawatv TV, kedu ka anyị si akwado ya? Maka na mgbe mbụ na na-agba akpọ gị onye nwaanyị ifela na-eme gị, onye nwa nke imelụ ifele wee pụwa. Mana kịta akpọ gị, anyị jizi akpa nganga. Ịkpọ m onye nwa nza gị, yes, kpọọ ihe anyị bụ. Ịghọtago? Anyị wee na-anyọ unu kwado anyị na isonyere anyị na Facebook Wawatv Enugu. Unu sonyere anyị na YouTube Wawatv Enugu. Subscribe ya, na-edekwenu comment na comment section, na-eshekwe ihe anyị na-eme. Kịta ihe anyị nọ bụ igosi ndị mmadụ Igbo heritage, ma nke dị na be anyị ma nke dịgasị n'ebe ndị ọzọ dị iche iche. Ka gịnị? Ka ihe dị omimi nke anyị amaghọ dị na be anyị ka anyị malịa. Ịma na o nwere ebe a gbapụrụ mmiri tata n'Enugu steeti, ọ bụrụ mmiri ọkụ ahụ a na-agwọ ọya
mgbe na-adịghị anya anyị ga-enwetara unu ya bụ nke ị ma na enwere ebe a na-akpọ ọdụ ụkwa na Eziagụ agụba ụwa. Ọdụ ụkwa ka ọ ya bụ ịbata ịbaa n'ebe dịka ụnọ, mmiri esi n'enu ya na-ezo naanị, ma n'ime ịnọ mmiri ada ezo na ya. Ịbazie ya n'ime imie ebe ị ya abụ ị na-ekpe ekpele gbaa ugboro 7, ihe ọbụla ị na-ekpe ekpele Chineke aza gị ya bụ ekpele. Ọ dị na be anyị bụ Enugu steeti na agụba ụwa ọdụ ụkwa. Ị ma na ihe enwelu n'Enugu steeti dị nne nke anyị ga na-ewetara unu na-ekiri anyị na YouTube, na-ekiri anyị na Facebook, unu ga na-afụ ya. Ma nkwado anyị na-achọ unu n'aka bụ ka unu kwado anyị, sọskraịbụ ya, na-ekiri ihe anyị na-egosi unu. Anyị eje ma Akwuke, anyị eje ma Ọhụm Monasịrị, ebe dị iche iche, ihe dị iche iche dị omimi dị n'Enugu steeti ka anyị gosi unu ya. Maka na ihe dịkwa n'Enugu steeti. Enugu steeti kwesịrị ịbụ tourist center. Anyị wepụtasịa ya, onye malụ nke ọ ya ede ka gọọmenti tinye aka ka anyị mezie ebe anyị, maka Chineke jigoro aka wee chọọla ebe anyị mma. Anyị jiri aka anyị hazie ya, gbazie ya, ọ dị mma. Ndị gọọmenti unu ihe gụwa kwu, ihe onye ọzọ kwu, atụkọta ya ọnụ, anyị egosi ya ndị gọọmenti. Akwuke beach kwesịrị ịbụ ebe a na-eje piknik, na-eje ihe dị iche iche dịka anyị si wee baa beach aka melụ azụ ngwọ. Anyị sị ka anyị jiri aka anyị mezie ebe anyị bụrụ ebe obibi. Eziokwu na ihe siri ike, na ihe a bụ mgbe Tinubu dọla na-arị ọlịlị, ihe oriri na-arị ọlịlị, mana anyị agaghị eji maka ya wee jụba anyị. Anyị ga-emezu be anyị adịka nke ibe ha. Agwe na-anya nwoke na-anya nwaanyị. Wawatv bụ nke anyị. Biko nụ nwoke ma nwaanyị, ka anyị kwado nụ nke anyị, ka nke anyị wee bụrụ ọkaibe. Ọ bụrụ ihe gbasara gọọmenti, ọ bụghị onye ndọrọ ndọrọ ọchịchị ncha ncha. Nke anyị, a sị na nke anyị bụ nke anyị, ka ọ dị ka ọ ghara m n'ọnụ otu ahụ. Ma na-ekene nwoke, na-ekene nwaanyị. Ị mara na ị bụ onye Ebonyi steeti, bụrụ onye Enugu steeti, iso na Wawa. Anyị niile bụ ofu. Ka anyị chịkọ aka ọnụ, mgbe afọ ga na-agbagote, anyị ga-agwa unu mgbe anyị ga-eme Wawa Cultural Day. Mgbe ahụ ka anyị ga-ebupụta ihe dị iche iche, egwu dị iche iche, nri dị iche iche dị na Wawa. Unu amalụ na ihe anyị na-ekwu anyị ga na-eme, anyị na-eme eme. Ọ bụrụ ikwuso n'ọnụ, unu ga-afụ ya n'anya wee na-asị ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Demen.